Adukule Adukwu akwa gị mere ụmụ mmadụ ha na-eti manne ha manna ha momo ha n'ikwu ha Adukwu ndị Igbo nwata musara musa ọma ha sụ bekee ọ na-eme ihe ọchị Adukwu ndị Igbo nwata musara musa ọma ha sụ bekee ọ na-eme ihe ọchị Adị Igbo niile ọ marịcha nwa nwa ma mukwu Adukwu nsogbu. Stay for front. Adukwu, this is your house. Why don't you take the lead? Stay for front. Oh, okay, listen. There's nothing to be afraid of, okay? I am here with you. There's nothing, absolutely nothing for you to be worried about. All right, let me just take the lead. Adukwu, what is it? I've told you to put yourself together. There's nothing to be afraid of. But the fact that I'm with you, there's nothing you should worry about. Okay? Let's just go and see her. Nothing to be afraid in. What are you? What are you? Nothing to be afraid in. What are you? Tell me. Oh, Adukwu. Gigaga potara onye police. Call man no war. Only nke na-enwe rank. Ibe kpotara Adukwu bịa kubuo m ka o mere na m gene biko m se man jonga. You must be Mamuku, I guess. Yes, I must. What if I must? Yes, I must. Give but now come find him. Now I not be afraid. Don't be afraid. Be afraid, you know. Be afraid. Ewe niwe nne iwe gide ọkụ dajụa ewe niwe abụọ m onye man n'ụwa dịka isi kwuo. I'm a youth corper. Yes, I'm a youth corper. Aha m bụkwanụ Corper Felix. Nwa gị n'ebe a wụ my student. M na-akụzi English language na Ntụeke Secondary School. M na-akụzi special classes. M na-enye special classes maka jamb na-abịanụ ka o nwee ike kwado ọfụma makwana ihe ọ ga-ede Moro na jump hall. Jump! Because Achinato Mapanamo Adukwu, Imamboro Limti Gwagwera Adukwu jump. Tiri enough on the yard, Tiri enough for the yard, Yada Kashia, Pojila, Dan, no, Pojila. Oh, I can ask a jump. When he yobble up was an asukun na Adukwu, Chef way, Makana Adukwu. Abure question. I go when I'm one. I go to say, Yaga motation, Yakana capo, Makana capo, business, never tell who as you will go that. One of some yard, Jijibish. Mamma, Rukakana capum nanya, or Rukakana pepum nanya. I told me that Mahadum. Ishing a question, washing in one way or borrowing a question. So go no, I won't know like a gallery spoon. And when did you make a knacker hunger in my house, when we don't pray, my wood to buy. A way the barrel, Jeff was so con on here. Yabala was a schoon on Adukwu one way. Jeff way. Mamuku, Ego in Kerezoku, a cherum now, Buro Adukwu Pochera Bochi. She's quite intelligent. Yes, she is. Ikuteria. Okwesu Adukwu quiet intelligence. Na kangwa ngwe hana iga mahadum kweshiri. Onye do hot intelligence. Mana Adukwu nwa meso quiet intelligence. Ya pụtara na intelligence Adukwu juru oke oyi. Enwe ihe ọ ga-pass tanu. Ya chefu ihe gbasara sukun.
mamukwu obi m na-agwa m na ịghọtara ihe m na-ekwu. Ihe m na-achọbe ịkọwara gị na nwa gị nwaanyị Adauku n'ebe a dị intelligent, ya wụ na ọ ma ihe. Yes, ọ ma ihe. Ọkwa n'ihe nkwo na-asị ka nkwadobe ya. Nye onidiriketa bụ onye ga na-atụziri ya aka ka o nwee ike mara ka o si agụ, mara ka esi ede. Ọ ya ka m sị ka m nyere ya aka ka o nwee ike mụta ihe ndị o kwesịrị ịmụta, ka jamburo ka ọ makwana ihe ọ ga-ede. Ọ ya ka m ji wee kpọrọ ya bịa sị ka m nara your permission. Yes, your permission ka m chọrọ kịta ka m nwee ike gaa n'iru ndị ihe m bụ n'obi, ka m mezuo ihe m bụ n'obi. Okay. There are no problems. When you permit, enyi gwara m gị. Mana achọkwa ha mechi ụda ga bịa ga esem Adauku shikwere tunu nke na me maka na Adauku ọkwa ha nna na obere kpashiri Adauku ragharịra nwa m ragha ụka agharịra achọkwa ha m complaining mama aghọtara m ihe niile ekwuru. Ihe niile ekwuru keta dochara m anya ọfụma mana tupu mkpebi inyere ya aka ekpebigo m n'ime onwe m na m ga-ebu ihe ọbụla pụtara na ya. Ihe ọbụla pụtara na m eme ya, apụrụ m ya ka m rọba. Okay. Amanye nga permit. Mana asị m nwa m nwoke biko bịagodo bịa wụọ nwa m bịa. Enwe ihe m sama njọ klaasị na iso special klaasị gị na Adauku na-eme. Mmadụ ole nọ n'ime klaasị ahụ? Saturdays, n'ụtụtụ Saturday, ọkwa asọmpi na nwa gị nwaanyị Adauku na-anọ nne ya special class. Nnukwu mo. Hey! Ana hapụrụ egwu ji. Mbanana. Ị chọrọ itinye m na nsogbu. Lekwenu nwa okorobịa ali Chineke lekwenu nwa John ị chọrọ ikpopụ wepụta n'ụkwụ n'anwa. Gị na sọsọ nna gị na Adauku na-eme special class. Hey! Oh! Ị chọrọ iji nwa m Adauku atọ mbacha. Ọhị chọrọ ime. Ka ị were mmadụ igwe chenụ nyakashara m nwata. Biko kwa. Achọkwa m nsogbu. Bịa lama biko. Lekwenu n'ogologo niile. Ọkụmasụ otu na ogologo ha ọkwọtụ aka mmadụ igwe chee ga ha. Ị chọrọ ịnyakashịrị m nwata nta. Biko mgbe ka m na-ekpere gị bịa lama nna lama. Mama anụgo m ihe kwuru mma naba mana nwere ihe m chọrọ ịyọ gị tupu m nawa biko. Kelee ihe. Ị ga-ekwe m nkwa na ị ga-etizi Adauku ihe ọzọ. Agadi m eti ihe. Ama emesi aka but ihe m chọrọ ka ime nnọọ ka ị bịa lama. Come to be going. No, what are you looking for? Come to be going. No, you're not sure what no more. Tori chiputa ma okuna ma. Come to be going. This way, come to be going. Come to be going. Lesson close. Special class close. Look what irration. Look what irration. Ihapuru euji. Setama. Awa Adauku nwa m ko kere kuri ngo kparango ha. Ikparango kurogologo. Hey! Steke kwara ihe ọjọọ. Agamalu di watido. Eshimota neshimoto. Diakuwampe werigwe kwara motana. Agamalu onye poliso. Mmejọ ya tọnụ mkpọrọ. Diakuwampe werigwe kwara motana. Diakuwampe. Ehuma. Chineke kwele ndị ọka. Kwele ndị ọka. Mama azụ Chineke kpọ ndị mere ihe nke n'ọkụ. Onye ndị mere nke na-eke m isi ọkpọ mgbe ọbụla nọ gị na-eke m isi ọkpọ. Maka na isi ọkpọ nọ n'ọgba ha aka. Ihe ọgba ha kegbuo na nwoke ihe ịhụ ka na-afọ m ụfọ ya. Ma nwetakwenye gị na mmanụ ụgwọ. Ka m nweta gị na mmanụ ụgwọ.
Adukwu nsogbu, nwata na-enye nsogbu. Adukwu ọ na-eme ihe ọchị. Adukwu ndị Igbo niile, adukwu Igbo nọ n'ụwa niile, adukwu nke ụwa dụwaịda. Ebe ọbụla ị gara, adukwu na-akwụ. Amụwa adukwu ahụ na-ewu ewu. Biko ndị be anyị si gị ha mkpere unu, biko subscribe biko nụ. Ilecha video ga-eklik o pim subscribe, click that notification nya dịka bell, just mete ya code so that mgbe ọbụla anyị drop video gị mara immediately. Biko nụ subscribe, comment, like, share. Unu na-support nwanne unu nwanyị ka ife a na-alụ na-aga shilili welele. Biko nụ subscribe. Biko subscribe. My brother subscribe. My sister subscribe. Ụmụnne m na ụmụnna m subscribe. Awa Adukwu na-ekwu subscribe. Comment. Ka anyị mara obi unu so that we will know how to serve you better. Ka anyị na-alụkwa n'ife a na-alụ ka ọ na-aga n'ihu. Chukwu gozie unu mmaji bụ mmaji. Thank you. Thank you for subscribing. Adukwu ọkwa gị mere ụmụ mmadụ ha na-eti.